I boy Ndi Igbo ụbọchị mara unu mma. Ndi Igbo mere video yesterday here. And when a lot of people na-ajụ who is Ebuka Obi na-akpụ iyi. I thought that only women is matured. I'm saying I can make this video again. Ọnwụ na ihe ọma adịghị mma ga-akụ Ishi na wall. This man hụrụ here were great man ka ọ wee hero. Naanị na Ebuka Obi declare interest ya n'Imo State. Naanị na Ebuka Obi send caterpillars bịara Imo State. Ihe gọọmenti na-emelighị Imo State obodo echefuru echefu ahịa ebido zụba ya. Ị nọ na-ewe iwe na onye nwe Imo ji mee video gbasara Ebuka Obi. Some of you si na onye nwe ego ole ndị Zion kwuru onye nwe Imo. Ọ na-eme ha onye nwe Imo. Ihe ọma dị m mma, and every day mma na-eji hankim na-abịa ahịọchasa this great prophet. Naanị ihe m na-arịọ Chineke grace so this man so mem. Onye ọbụla likere ihe ọma grace so this man ga-abata na family gị. Go to Ngokpala, go to Amantu. For many of you na-ajụ kedu ebe ọ bịaga ha. Obodo ahụ obodo echefuru echefu. That community wu ichi ịrụ ọrụ ugbo asị gị bịa rụọ ọrụ ugbo free. Ofu onye na-enwe 500 plot of land. Jee that place now ga-ekwe 1 plot ọnụ ma agbanwe ka ị ga-ahụ. Naanị na this man bịara na their community. Naanị na this man bịara their community. Ndị Yoruba na-agba plane ada na Imo State. Achụ ebe ha ga-arụ hotel. I'm looking for 10 plots where I will build my hotel. Esi na onye wee Ebuka Obi. Imepe ọnụ na comment section m na-ajụ who is Ebuka Obi. And a lot of people m ga-eji aka m delete ya na my page. Because I don't want nonsense follower. Achọghị m ndị ara. Achọghị m also na all this vlogger na-achọ onye ọbụla sheboshi ya bịa nọrọ. Mụọ na-eji ego mgba plane. Ga-eme video gosi ndị Igbo lekwa ihe na-eme n'obodo a. Ịdọ ụmụnne anyị aka na ntị. Ọ wụrụzie this great man bịara Imo State. Ị na-ajụ who is Ebuka Obi. Kedu ihe Ebuka ịbịa na Imo n'ala Igbo ka ihe ọ ga-eweta? Ọ ga-eweta employment if you don't know. Naanị na ndị arụghị ọrụ with caterpillar wu ndị Igbo ọwụ ha ndị Hausa. Mgbe a ga-abido rụba the building, ndị ga-arụ bricklayer dị awụ ndị Igbo. Mgbe a ga-arụ the factory ma bottle water ma pure water ọkwa ndị Igbo ga-arụ dị ya. The school na ọ ga-arụ ọkwa ndị Igbo ga-awụ teachers ga-anọ dị ya. Plus minus more than 3,000 people ga-enweta ọrụ under the influence of this man. Ị na-ajụ who is Ebuka Obi. Your community igbofube common borehole nye your community mmiri. Ị pụta were anya ukwu dị gị n'ahụ. Ọwụ ofurefu kwuo okwu amara onye kwuru okwu enyi nwe inwe side franchise mmepekwana picture ọwụrụ nwa mbanshi. Ị na-ajụ who is Ebuka Obi. Awụsọ m na all those vlogger na-achọ onye sheboshi ya na-efolo. I will unblock some of these guys. Abụ meji aka m unu block unu. This man were great man. Every day tupu m agaba exercise m ga-apụta bịa were my hanky. Naanị ihe m rịọga Chineke grace so this man. Only the grace. Ọgwụ not small grace. I'm okay, not money. The grace is on this man is too much. Obodo echefuru echefu n'Imo State. Obodo echefuru echefu. Gaa here na every minute here ka ọkada na-agbaba. Over people ndị chọga ala. Here ka people na-abata. I wish I would do my hotel here. Here government na-emele ihe unu. Ka this small boy ịtọrọ atọ mere community echefuru echefu enwuru ọkụ. Ị na-ajụ who is Ebuka Obi. Onye hụrụ onye a gọvanọ na-abịa birthday ya na-ajụ who is Ebuka Obi. Gọvanọ onwe gị ọwụ onye nwe Imo na-enwe onye nwoke na-aga akpụ iyi. Somebody watch the government house. Ọkpọ ha na call Ebuka Obi is coming. Emeperi ya door. Ọwụrụ gị nwa mba nshi. Ọ nwere ike ịnọ na one Burkina Faso ọ nọ Iran. Nọrọ somewhere na-achọ onye ga defraud ị ga-egwu wayo. Ị na-ajụ who is Ebuka Obi. Ị na-ajụ who is Ebuka Obi na your community. Community ga ahụ Ishi pụta. Kedu ihe mere community ahụ Ishi? Ọwụrụ somebody wetaghị ọrụ n'ala Igbo. Unu si na chọọchị awụ ọrụ. All people ga-arụ na school ya. All people ga-arụ na bottle water factory. All people ga-awụ teachers a ga-akwụ ụgwọ. Nwaanyị ndị Igbo ji ha achọ ha ya ọma. Mmadụ abịakwara na my comment section ede nonsense because mụ ga-eji aka m block gị. This man were great man. God, I'm praying the grace is for this man. Nye bụ ịtụ ya mụọ na ndị shi from my community and onye ọbụla hụrụ ya ọma na ya ọma dị ya mma. Grace is for this man esobi ya. Biko ọ bụrụ na ị na-eso onye nwe Imo. Iti mkpu a na-adị m mma n'ahụ. But I like am mmadụ ịkparị onye karịrị ya. Ya Ebuka Obi mmadụ ibe gị. But enwe grace isi ya. Ya mee m ji arịọ Chineke si ya biko. Hanki ma m ji ahụchasa ahụ nwoke a. Grace so nwoke a sobe m. This man nwere grace. Nne mụrụ onye a mụrụ nwa. Parents nwụrụ onye a nwere mmadụ. Community mụtara onye a mụtara mmadụ. So ịpụta gị na-ajụ onye wee Ebuka Obi. But ịmụ Ebuka Obi. But Ebuka Obi don't know you. Ị na-ajụ who is him. But he don't know you but you know him. Ị na-ajụkwa who is him.
achọghị m iti mkpu ndị Igbo ibe ma like am iti mkpu ọ na-awa m isi. Onye hụ ya ọma si ihe ọma dị mma ihe ọma esi ya. Isi na ihe ọma this man wetaga n'ala Igbo na ọ dịghị mma ya eru your community. This place ọ bịara na ebe ndị echefuru echefu. But those people enwere hope. Gwa m onye nwere 100 plot of land na that community na a billionaire. You a billionaire because of this man. Si ihe ọma dị mma si ihe ọma dịghị mma ya erughị aka. Onye ọbụla nwere 100 plot na this land ebe this man abịawo a millionaire. Ego ya bila na million. Akpọba ndị nwere millions ya apụta because of this man ị na-ajụ onye ka ọwụ. Si ihe ọma na ọ dịghị mma ya erughị aka. Abịazile because of hatred nwa ndị Igbo some of you na-enwe ị na-akparị onye na-ekwesịghị ịkparị onye a great man. That's why mụ onwe onye nwe imo ji eji my hanky every day. Mbịabịa God give me this kind of grace. I love this man. I love him. Echi ịnwụ gị nwụọ. Achọkwa m iti mkpu na iti mkpu ọ na-adị m mma n'ahụ. Biko ọwụ na ị na-eso onye nwe imo ihe ọma adịghị mma. Ma na Chineke echetala ndị Igbo. Naanị ọbịbịa na this man sị na ọ na-abịa. Just imagine na this man bịazara sị na Ebuka mega ekpere so a place like this. Ndị keke bọs, ndị ọkada, ndị na-ere ma ihe nri, ịkpọsa ụgụ azụrụ ozugbo maka ndị bịaga Zion. Ime wepụta popoti ndị bịaga Zion azụrụ ya. Ọhịa ka ndị Lagos, ndị Yoruba mega enjoy all these days. Why ndị Igbo ka anyị ji afọ iche. So ọnwụ niile eso onye nwe imo. Gwa m location Ishi eso m. Ebe Ishi awọchị ngwa location Ishi awọchị onye nwe imo. And I like ya ihe ọma na grace so work a ga-erughị aka. Ya erughị aka. But isi na ihe ọma Chineke ji this man emeghe. Grace isu ya na ọ dịghị mma ịma na ụmụazị ị ga-amụda enwe nke ga-abụ uru ka this man. Ịma na enwe onwe ị ga-amụda ga-adị great like this man. This boy ị hụrụ here some of you tọrọ ndị adịghị ha anwụ unu tọrọ atọ. Ha nwa mba nshi unu tọrọ atọ ka Chineke lere anya were grace chọọ mma. Gọvanọ na-abịa birthday ya onye ka ewu. Ị na-ede who is Ebuka Obi. Abakwala na my page idegere. Naanị hem na-arịọ Chineke biko grace so nwoke anyị tụ m na ọ dị m mma. So ọwụ niile eso onye nwe imo. Gwa m location Ishi awọchị m I like her meeting but ana m like ihe na-emekasa m ahụ. Ụbọchị makwara unu ma ndị Igbo ibe m biko ka ọtọ.